Chidebere Nwidoka Gadajogu Adegara Nsụka Adonada Nwimanere Nwidoka Gadajogu Numa Gadajogu Chiregoro no homo Nuna de kengere jebi nworumani dabune ngwongwo ha paliru modo banyi gboba kwagere ha shoze chiko ke paire mo me ya pamareko no nwunye hogere ya bugu no gborogbo kemo parujere ne dawusa ni bangweka kemo chekile mo kenwa na mu no ha neta na emeche to ọmụmụ nyakwa mberede nyuru dike no bụ na mberede be ji amanụ dike ala ha ji badomasi ji mokuzelu na asụkwara mụgo n'ibu dike ma jeho ha na-ege kele ji mememe ya bụgo mmegire kuzelu banyi ye meje meme anyị na ahụ ọnụ ọrọma ili na-arụ n'ala Igbo Nsụka na anyị na ahụ ọnụ odozi obodo n'ihe dozi jem obodo anyị ma anyị na ahụ ọnụ ndị ili na-enye n'eka na anyị na ahụ ọnụ ma jeho oji solar street light emogo ekile mugo ojuze emogo na-ekile mugo ojulogbo emogo na-ekile mugo ojula akwụkwọ emogo na-ekile mugo oji boho water emogo na-ekile mugo oji scholarship emogo na-ekile mugo ojula emogo na-ekile mugo anyị magodo n'ole o ya hụrụ ole ndụnụ onye mụ na-ekwukwe maka anya nwere ihe ọ na-eme kuzelu odogwu nwoke adegara Nsụka ekele na gekele atụkulere osimiri nara amụnye panga ma mago na emunye osimiri na-eji eshi oyo menya bụ ekele dike na-ekomere omeko m ọzọ ma jeho kuzelu banye kenta na-eme ncheta ọmụmụ go ekpere m n'ishigo nta bụsi ihe na-egwe melego ye mishigu sovuru okpo memba na ọgbamanụ gị izu ọjọọ hụkwụla azụ tikpite iya dike chile mogune chanu ga agwụ mosishi eje ke fulego me ha ya dunugo yi na-eke dunugo yi n'orie dunugo yi na ahụ dunugo yi na-ekwo dunugo igbo turugba gidi gbanwe chego gere nyoworu nwa egwa lagere kuzelu bai na asịrị m n'ọnwa ike egbukogo na aha eze chukwu ka bịa mụrụ abụ onye kere eluigwe na anụ ihe ile anyị na-ahụ enya ise o happy birthday to you the CEO of JRB Solar Investment Limited ọtabụrụ ọnụ nwa na-enye onye yoma na adoyi odozi obodo ma jeho ọkwa gosiri m jegere n'ikwu m n'azụ nara ekele m nna ekele bụ ugwu n'ọnụ kwa ga-eju ehọkwa mgbe m sịrị gị jide ka iji o ma ọ bụ na onye asịrị jide ka o ji na-eme ihe doyi o ma onye sịrị na ị na-eme adịghị oyi na asịrị m soworo alụziri m ma ọ bụ soro ekponu ka eji ahụrụ n'ọkụ ya